ihe m na-ekwu ọwụ mmadụ buru ibu ga-achọ ige m because ọ dịghị profitable. Ihe adịghị profitable. Enwere two things that are profitable at this time. Number one, ikwu okwu gbasara Jesus. Number two, ikwu okwu gbasara IPOB. Soro ndị DOS or soro Simon Ekpa. Yeah, that is three things that are profitable for onye Igbo to do at this time. Kwuo okwu gbasara Jesus Christ, an idiot that never existed. Or soro Chika Edoziem or soro Simon Ekpa. Ya wuna some Simon Ekpa, at least I've been 300 people gonna get me right now. No soro that bastard and about Chika Edoziem again at least 1,000 guineas recommend. Niato, the most profitable thing na here Basandibo at this particular time. But they were in the money in a war hanala. But say legamanya one day Mumga Mumnano Nelu wa that Aham garden so Aham Gadi Bube. Nya buo ozoki be nelu wa una mado nyere na aka ka nwanne ya nwere onwe nke ọnụ ahụ. Which Nnamdi Ezebiro, Nnamdi Kanu, Supreme Commander na-agba mgba na-alụ ọgụ ka ndị Igbo nwere onwe. Another one wụ inwere onwe nke ime mmụọ, which is the ultimate. Onye nwere n'onwe nke ime mmụọ ọ dịla ready inwere onwe nke ọnụ ahụ. That means gị kpekọrịta na onwe gị sị gị na ị chọrọ ịpụta na this ohu, na this stupidity ịnụ n'ime, na this bullshit ịnụ n'ime. Kpekọrịta gị na chi gị ekpekọrịta sị gị na aga anwụ na ị ga-apụta na this useless efulefu, ndụ efulefu ịnụ n'ime. Ikpekọtara na onwe gị, onwe ihe ga-anọchiri gị ụzọ, ị ga-enwere onwe. Onye now for 15 years come dedicated my time, my money and my life ka ndị Igbo mara onwe ha, mara onwe ha, enwere onwe ha, mara onwe ha, mara Chukwu ha, mara Chukwu ofe rụrụ arụ ezuna ha anyị. But ele otu ị ga-eji amara onwe mgbe gị tete n'ụtụtụ ga-ekele arụ ndị ọcha domine n'ala gị? Ele otu ị ga-eji amara onwe gị tete n'ụtụtụ ga-ekele arụ, akwụkwọ arụ, were akwụkwọ arụ ndị ọcha domine n'ala gị, were gụọ Psalms, gụọ Ecclesiastes, gụọ Romans? Ele otu ị ga-eji enwere onwe? You are an idiot. As I'm speaking at this time, 20th of March 2024, enwe onye Igbo ọbụla na-etete n'ụra ya kpọọ the God of the Bible, kelee the God of the Bible, kpọọ Jesus Christ, kpọọ Mary, that person is an idiot. Olesi m iwu king nwaanyị nọ na village, iwu king nwoke nọ na village, iwu king isiawo nọ n'ala Igbo, inweghị ịntanetị, inweghị Facebook, ịma chiala chiola, ịma onwe ihe ịma. Erespectri m isiawo gị. But ya awụrụ nwoke, nwokorobịa, nwa agbọghọbịa bi n'ala bekee, bi n'Afrịka, bi n'ala Igbo, nwere ịntanetị, nwere Facebook, nwere YouTube. At this time, gị bilite n'ụtụtụ ga kpọkuo an idiot na nwoke, ga kpọkuo nwaanyị onye ọcha ewere na ara ya tụlie ya elu, ike ya tara ata, were mgbirigbo ọnụ ya pentie ya white, tụkọlie ya elu, ga ewere ya na-epresi ya. You are Chineke kpọgọkụ, you are an idiot.
You useless idiot. Nna nna gị 500 years ago, ahụhụ ha tara n'aka ndị ọcha. Imene ya dị intensify. You are a useless idiot. Before maybe though,